Adoyego ahụ Chief Joseph Maduekwe na ka o jewezie obodo ndị mmụọ na ngwurubia dị na Ngogwu Village ndị Abo Quarters Ojoto Bofia Council Idemmili South ọgbụgba afọ 93 ọ dị wee nawa mmụọ. Chief Joe Maduekwe bụ onye mgbasa ozi ama nara ezumike nka site n'ụlọ ọrụ Anambra Broadcasting Service Onitsha ma bụrụkwa ode akwụkwọ na onye mkpọtụrụ n'ihe banyere omenala na ọdịbendị ndị Igbo. Ifeoma Ọkigbo ga-akọlu akụkọ a n'isi. Chukwu ya n'ụlọ ụka akwamozu na St. Barnabas Anglican Church Ojoto Obofia, ụkọchukwu Osi Ọgụaka gwara ndị otu Kristi ka ha makụọ Chineke nke ọma ma bie ezi ndụ kwụ ọtọ, zere ndụ ọjọọ ma na-ebi ezi ndụ dịka Chineke siri bi ndụ. Ọ gara n'iru kọwapụta ezi ndụ Chief Maduekwe ma kwuo na ọ bụ onye nkụzi na onye na-enye ezi ọzụzụ. N'okwu ya, Igwe Ojoto bụ Igwe Gerald Mbamalụ gwara ezinụlọ ọha ka ha na-ebi n'udo maka na nna ha bụ onye udo, onye ejiri oke akwụkwọ na amamihe were mara ma yọọ Chineke ka ọ nara mkpụrụ obi ya na ndokwa. Ụfọdụ ụmụ ya na ụmụ ya gụnyere Famasi Chima Maduekwe, Ọkammụta Ebere Anyaọkụ, Captain Nonso Maduekwe, Nwaada Mụnachim Nweze na Maazị Promise Maduekwe kwuru na ọ bụ ya merụ ha ihe ha bụ taa. Ezigbo nna nwere oke mmasị n'akwụkwọ, onye nnukwu edemede were dịrị gabazie na ogologo ndụ bụkwazi ihe ejiri mara ezinụlọ ha, na onweghị onye pụrụ ịnọchi ohere nke ọnwụ ya wetara n'ezinụlọ ha. Ndị ọzọ gụnyere Evangelist Ben Anyaọkụ, Oliakụ Eberechukwu Maduekwe, Chief Samuel Ọnwụbufọ, Maazị Okechukwu Okoye na President General nke Ojoto bụ Chief Donatus Anọzie n'imirikiti ndị ọzọ kọwara ya ka onye udo, onye nlekọta, onye nwere mmasị n'akwụkwọ, enyekwa aka n'ịzụ ha nke ukwuu na ọtụtụ ihe ndị ọzọ gasị. Ndị mmadụ sigasị ebe dị iche iche, ndị otu Ojoto Royal Cabinet, ndị ichie, ndị ikwu na ibe, ndị enyi, ndị ọgọ na ndị na-echere ha ezi echiche bịara kasie ha obi maka ọnwụ nna ha. Mmanwụ na egwu dị iche iche nọ na-eme ndị mmadụ obi ụtọ. Site na Ojoto, abụ m Ifeoma Ọkigbo maka akụkọ ụwa ABS.